Igbo mụrụ nze m ọzọ ekene m nke onye shiri asị na zere aka mpụkwa onye nke unu Maazi-UC Igbo onye buru nwanne ya ọ dike ka ọ bụ nye bụ ajụjụ nsị ka njụ ahụ ọ gịnị na-emezi na nne Igbo anyị ife ụmụ ntorobịa mụtaziri bụ itinye aka n'ife ọjọọ itinye aka ka ememinaga maọbụ ka ewepụ ndụ mmadụ ụmụ ntorobịa anyị onye a bụ achievement epụta n'ụwa ime ibe gị na-agba mbọ kafa ga-esi wee bụrụ mmadụ ibe gị na-agba mbọ kafa ga-esi wee ruo n'elu ibe gị na-agba mbọ kafa ga-esi wee gba moto mgbe ị na-agba bụ ka ị gwọọ ọgwụ ka ị wee mee gịnị ka e wee na-eze gị egwu ka ị wee na-emegide nwanne gị ka ị wee na-akụ mmadụ nsi ka ị wee na-akụ mmadụ enye ule ka ị wee na-aha mmadụ ntụtụ ka e wee na-eze gị egwu ụmụnne m matakwa amata n'ụwa a bụ na igwe niile gaga n'ụzụ igwe niile gaga na onweghị onye dị ndụ ebe ibido na itorobịa na wee tinye aka n'ife ọjọọ mgbe ị rụziere na agadi ka ife ga-akpọzi gị ife ọbụla onye na-eme na asa anya mmiri ife ọjọọ adịrọ mma ife ebuzi ife ihe na-eme n'obodozi onye batazie n'obodozi o nwezi ebe e mere mitin maọbụ ebe a kpọrọ oku ụmụnna o ruzie ebe ahụ ozebe egwu ebupụta ndị ọsị na o nwere important engagement o nwere kwa ị na-asị because of gịnị ndị ajọ mmadụ nọ n'etiti fe ife ọjọọ adịrọ mma ndị be anyị ka bụ nwa ikorobịa hapụnata ife ọjọọ nwee ebe ọ ga-eduga gị jee chọọ ezigbo ife ị ga-eme ka o wee bala gị uru anọzina n'obodo ife ị nọ bụ ka ị chiri ezi wee megide nwa mmadụ maka ọ na-aga n'iru na-eme anyị ka m gwa gị nke bụ eziokwu akara aka dị n'iche n'iche aka niile aghaghị ya ọ bụ na onye na-emeta ya ọfụma jee jụọ onye ya ọ ya akọwara gị ọfụma o mee onye dị n'ụwa fuo ome a na-amụ ife niile amụ ọ bụ na ife ije na-amụ bụ ka ị ga-esi wee megide mmadụ na itorobịa ha niile ka ị sabunata aka enwe n'ofe chọọ ife ị ga-eme ga-enyere ndụ gị aka chetakwa echeta na ị ga-amụtakwa nwa ife ọbụla ị nwere nwa onye ọzọ ị ga-eme gị nwa gị ife ọbụla ị mere onye ọzọ ị ga-eme gị ya ọ ife dị n'ụwa nke abụrọ nke erue n'eluigwe ka ekpebe gị na onye ga-ekpe ife ahụ n'eluigwe ọ bụrụ na ị na-anụ okwu m a biko ana m ayọ gị maka ndị na-agwa okwu a ma onwefe ọ bụrụ na ị na-anụ okwu m sepụnata aka n'ife ọjọọ na ife ọjọọ adịrọ mma ka anyị hafụzie na ụmụ ya ajọ ife anyị na-emege ka anyị chọọ ezigbo ife anyị ga-eme ga-abara anyị uru bara obodo anyị uru maka onye ọbụla amụta n'ụwa a ga-abara onwe ya uru bara ezi ya uru wee bara obodo ya uru maka ọ bụrụ na ị bara onwe gị uru ị gaghị abara ezi gị n'afọzie nke obodo gị ka anyị bara onwe anyị uru ka anyị hapụ ajọ ife anyị na-eche ka anyị chee echiche ọma ga-enyere ndụ anyị aka chetakwa na obido tadịba mma na ọ dịba abụọ ọ kwụsịkwa ka ọ ha n'onu aha m ewe iwe kama na ọka o si wee dịrị m na akụkọ na ụfọdụ ife nna anụ na ntị ụmụnne m ọ dịrọ ọnụ mma ka anyị gbasie mbọ ike nke anụ ahụ na nke mmụọ ka anyị wee meta ezigbo mkpụrụ n'elu ụwa ndị nke m tụsara m ozi a ọ kwụsịkwa ka ọ ha n'onu ndewonu.